because I want to join no because I metro makana share button. I want to join all these broadcasts. Metro makana share button. I want to join all this program. The car have free metro makana share button. Kabaro funny metolaka na share button. If you join me, I dey share this program. I want to ebate because I finish share this program. I dey share this program. I want to ebate because I finish share this program. I do share button. I want to now watch the program here. But the day nyera ya ke share here. Ina support ya support ke na ebu ya ebu. I had a while near ego. The way that I na yoga bow. Kara share the program. I will go to find all this the program interesting. You never can tell. But just make somebody's night. So I'm gonna better. Abone batekawa share the program. Abone batekawa share the program. I need not join the program. I mana ide share the program. Onya ona ide nyela yaka. I had a yogunya ego. We are not begging you for money. Yotana. In a join the program, they share the program. Can you feel the message? Voice also back, I need to just a little thing. Tap waka na share button. Bam. Imegola if any need to email. You other go. Can more people win with a message here? You other. Oh, eventually one day they buy in Albania. You other go. I know that now even well you may not change the way our people see a may. Na so certain things, but at least let it be said that Ezugo said something like this. At least Facebook either forget. Facebook either forget. Nigerians are do go fond of either mother a hero no. And the moment Keriva you make on a hero. I like it create a lot of controversy, a bogus one around Onwonya. That controversy, Unya wolo a hero. Juzi onwe no odumma. Onye nwa ayekwe ka onye oje zuru ike. Onye nwa ayekwe ka onye nwara anwụ jezu ike.
every day ka ya down news fake news nwekwu news otu mkpụrụ news ya afụ enwere ike ịnụ do verified onwe bụ ife manụ bụ maka ọnwụ Junior Pope a onwe bụ ife a na-anụ na ntị manụ bụ maka ọnwụ Junior Pope a onye ka njisi na Nigerians and controversy 5 and 6 ọ na-atọ anyị fia ụfọdụ onye ọ na ya achọ ka ọ bụrụ nya bụ ụzọ wee report na nwatakịrị nwụrụ ụbọchị a ndị be anyị ya ahapụ mkpụrụ obi nwata ka o jezuo ike ebunie ihe asịghị ọhụụ na onye agburie Nnamdi Christian Ezekweche ọmụkọdụ n'ide ekpele udere nwee followers nwee ndị fụrụ ya n'anya nwee ndị ka fụ ya n'anya karịa people like us na advice ya advice ịghọtago so anyị ahapụ the lovers of udele those people feel na ha fụrụ ya n'anya karịa ka anyị si wee fụ ya n'anya ndị a ka anyị ahapụ ka ha kpewere ya ekpere ọ bụla anyị nwa because we try to do everything possible to prevent him from pushing further dewere n'ebe ọ nọ today but it seems like the if I dey do that work. Let us talk about Junior Pope. Ikwugharị eziokwu mmadụ asịrị ezugo we are mourning. Ị chọrọ ịghọkwa ka iri onye nwe ozu. Every day asịghị ọgwụ na n'ụgbọ ọfụma na ụgbọ na Young Fields anọghọ na derive a na-akpọ dị na Young Pope anọghọ na Little Pope Junior Pope anọghọ na agwa unene no TC virus no nya nọ na-akụ bel asị unene na onye nye ụgbọ nke ọzọ na-akwụrụ ya ụgwọ asị unene na onye nye ụgbọ nke ọ nọ na-akwụrụ ya ụgwọ ụfọdụ asị na otere ndị mmadụ ji wee chụgharị iwe ụfọdụ asị na anonymous dere something maka ụfọdụ asị na na-eru ya anya ọkụ ụfọdụ asị na since na ndị movie industry na onwe onye na-ekwu enye role o ji wee nwee a story onwe to tell people but na o tells that story before nwụọ ogunu na-eme Nigerians fa ogunu na-eme anyị fa ogunu na-eme ngwa bịanụ na my uncle nwụrụ ụbọchị akwa ya bịa ka hand over the story ka i develop with the story bịa ka hand over nọ ka i develop with the story of ọnwụ my uncle ebe na-eme ndị Igbo ife mmadụ nwụzie eweruzie onye nwụrụ anwụ n'aka Ashi Cruise Facebook money a enweghị ife oya emefọ ndị be anyị a na-erezi controversy upon controversy ịma na okwu bịado controversial bloggers eweri ebuba edawe na okwu bịado controversial okwu bịa ka afọ bloggers eweri erie nni ngụnwa ka na-enye ha chance onwe bụ ife ha ekwu bụ n'ọnya agbụrụ Junior Pope wee na-ajụ ọgụnụ ha emegido n'ife a ka ndị Actors Guild wee chainụọ wee gosi na onwere ife ha na-eme ha sanction na a lady invested a lot of money into this movie production. She has lost her money, she's traumatized and so many things, yet Nigerians na do battery ka adowo. We also heard another story that says that no more any producer na-ekwe enye Junior Pope ọrụ. Now this is a lady decided imife other producers ademe according to Ifeanyi Nukwolo or and go up on a program. Ụfọdụ achọ ka ekolu the canoe the boat drivers boat nke bụ ha ebu na the other one ekolu na ha ko win emego ha arrest assumption go onye nwe movie emego the two boat drivers arrest emegido na Adamma Luke ka ogono
emegido na ife o just submit onwe na police station. Now obata osu, good evening. Now the question is, on us submit onwe na police station for what? Can you tell me the crime of that lady they produced that movie? Junior Pope or nwata nke na ya apia ya tare force oye o we yiri vest. Onwere onye ya Amanda shi dalo, onwere onye ya afọ n'anya kari ififuru onwe n'anya. The moment they buy that boat, fona no nwere onye yi life vest, life jacket. The next thing he ajo usinye life jacket ki yiri. Why Nigerians is there like imitating so more controversial? Yeah? Iba na have to see accusing fingers no Junior Pope do too much. Yeah? If I came in and came Mubad, onye bufo homu Mubad, emecha kwori fe bue mpe, bue nwunye ọnụrụ anụ, bue na ramari, onye bufo homu Mubad. All those things are what controversies we na ari ibe yenu. Kero onye mela ayefa. Onye mela ayefa, oya donatari ya na mma. Onye mela ayefa, oya donatari ya na mma. Junior Pope nwụrụ ọnwụ chie. Forget ya na about ife Adonymous then. Forget ya na ife a lot of people like suddenly Junior Pope nwere story okwu n'ihu ife niile ọ nọ ndụ. Ụfọdụ ndị actors friend ya apụtago onye pụta ona copy note. Junior Pope jukwa wee gwa it's time to tell the story. Ka ife bata na no tell her that story all this while. Kedu ife bata no tell her that story all this while. Why must you people wait still? Obosi mmiri buje unu we ma no onwe story onwe to tell. Yeah? I lose people almost on a daily basis. I lose our loved ones. But even men the Nigerians own eye service do na Nigeria do too much. If not eye service, onya kamadu yeju esem ezugo. Let us not talk about this, please. We are mourning. And I'm on neuke and I'm on now. Yes, we have to sympathize with the family of young Pope, and we have to mourn him. But are you going to mourn him more than your actual relative in the world? Yes, my uncle Molo. And ye na everything you stand is still. Ke we more no Junior Pope. Yes. Does it mean that na my uncle Abloni Boko? I am not saying you should not mourn him. I am trying to tell you etunde buy na eye service Jewel 5 and 6. Yeah? Every day Junior Pope, Junior Pope, Junior Pope, Junior Pope. For God's sake, in the buy, if I would just an accident, wopunu river goddess, eno river goddess ana. Onwe hi fo melu. Adam Maluku Kogono, the producer, onwe hi fo melu. The canoe drivers, onwe hi fa melu. It was just an accident. It can happen to anybody, for God's sake. Creative, they went to these controversies. Let this young man go and rest in peace. Nigerians do good on this thing, making people heroes while they are no more alive. There are so many things here. Imeganya is right. Mente, patiente, we make on for the moment unya yahu, inyaka, we bugari unya. Meunyaho, the more popular, Ebu Mubadi Willy, more than a two Osiboho since which were Norondo. That is how wicked the Nigerians said. Every day can them mother and up and scream and be a kakoko, Maka Junior Pope. Mandemo Mandamaho, Mandano at the scene, Mandano on at the scene. Mandano Chastalon, Kahano Shataro, Mandano Chatal, Kahano Chatal. Mando was Rekahanako. Eh? Mando was Rekahanako. If somebody do ka kenkena, if somebody do ka kenkena, sometimes a mo maybe the buy na they will blow haji cheche. A mo maybe the buy oma. Good evening. A mo maybe the buy they will blow haji cheche. How much did Adam Maluku pay you? How much did she pay me for what? Why will she pay me money?
that no they shall movie actually ide wota location ebe na shoot movie employ ya actors and actresses more production crew. Can you tell me the crime she committed? Tell me the crime she committed. Or nyako dolegwa an adult to kayon poop nyayiri life jacket. But on nyama according to Ife Haneku, no uruko na ezoku, no one even the mother name about radio without battery. Omunonye non at that boat, yet a lot of people are calling more stories than the actual people non at that boat. Eh? Ufodo say na to wuri ato. Ufodo say na onye mmiri na no ya to put after 3 days. Ufodo say na onye mmiri na afọ ya do flat. Echo kan ko waro wa ya afọ yon popuju junior popuju we do flat. That two canoe, that two boats collided against each other. Ubon ni junior popu hanone so togalia. So it is there is probability that now that guy hit you somewhere do unconscious or do unconscious. Onye do conscious mmiri na-eri onye ya da struggle to survive na always you know ya mmiri ewere abaye onu we je baju ye na afọ. Can even for God's sake enwere an accident na enu mmiri. The boat are just capsize ya ebe all the people know na the boat do conscious. Boat collided against each other enwere accident. The boat were some assault or a manosi condition ya own at this virus werike ekowaro condition ma honya nwa meruru and into we will the survive for how much more onye adoro conscious of mgbe fa meru the thing we collide ya e mara no nwere ebe o hitiri onwe e mara ka o si we nakpu na mmiri he may not even struggle at all because not unconscious kele ebe mmiri yesi we baye onu. Kedebe mmiri yesi we baye onu for God's sake. Kele onye chọrọ igbu ye chejeye until mgbe ojewe production onye a we decide ka ogbuo ye n'enu mmiri. Ndị Igbo na-akụzi na asịrị ọnụ na-akụ na we are gradually becoming market women na-akụ asịrị. Echi ime mmadụ asị ha much did Adam Maluku pay me. Why will she pay me money for what? For what? Yeah? For what ko na akwụrụ m ụgwọ? Ụfọdụ sị na akụ bel. Na ada akụ bel na mmiri. Onye kọrụ n'elu ma ndị na ebe ahụ ma ndị anọrọ ebe a. This particular Stanley ya na-ekwu na according to report or not on that scene. These people make multiple videos. Mgbe ha na-aga this shoot different times ha na-aga n'elu mmiri a. A lot of people eje woto ụgbọ maybe mgbe ha gara nya asịgo na junior pope anọ na ụgbọ kele ebe ọnọ na akwa ya dọkara adọka kele onye dọkara ya akwa na afọ ya tara ata na afọ suppose ike eko not suppose isenite na mmiri after 3 days. All those things were reasons. Mmadu mmiri iri mmadu onye ahụ esenite after 2 days or 3 days. It's not because of any spiritual anything. Yes. It's not because of any spiritual gono. Onye mmiri riri swa nwulu mmiri okanko take more than enough oxygen. Onidiri. Oluzusha oxygen ahụ senye. Onwere anything doka spiritual something na hold mmadụ na mmiri. Oluzo that oxygen o take too much. Ozu ye senye n'enu mmiri. And the ozu ne decompose more faster na mmiri than n'enu ana. Kini fin de ba ye ju I like it that do controversial unnecessary. If na drag on junior pope ebele shade good evening. If na drag ye na do e ka do wo about the second time. Meanwhile, the family no there now mourn every day. Can we Isiagu all this nonsense na Facebook because I call it nonsense. Man no kato wotalum video ebe ano na boat a na eme video na boat a nde boat a na video nde boat a ebe nwere accident agba na boat na apụ no n'enu mmiri na aga
if our production hanaga almost every day or according to boss how you shoot, it is obvious na there is no single video hamel that day that accident email. All the videos na as surface na Facebook since previous videos ha make us leme ụfọdụ pụta asị na yom pope anọ na dis ụgbọ kele ebe ọ nọsi na kwasị na ọnọ n'ụgbọ ụfọdụ asị na ọ nọ ebe a na-akụgharị asịrị mbụ ndị mmadụ arrest ya the boat driver arrest ya Adam Maluku for what? All these people in arrest kedu ife ha melu? Tell me what they did. Tell me what they did. How many times in go accident ka arrest because of new accident? Man then anya passenger vehicles. Man then anya cargo trucks. So tell me one reason Ijuwe feel now supposedly arrested the boat driver. Kedu ifo melu ụmụ Igbo ka nna John? Kedu ife the boat driver melu ayejiwe arrest here? Ndị Igbo ka emelu no nwa ayebele. It is becoming too much. Nigerians ka emelu nwa ayebele. It is becoming too much. Our own is becoming too much. Our own is becoming too much. Mmadụ nwa etu a na-atọ batrị ya ka adọwuo. Mmadụ na-enwugo na ụmụnna ya. Mmadụ na-enwugoro na agbata obi. Onwe controversy eji wee do na those people. The only difference is na Junior Pope also Junior Pope onye lụchala uno kwakpo unu enwo. A lot of people okay see ka ogoro na Nnewi ya. How long okay see ji wee kwakpo unu ka o ji wenwu? And hundreds and thousands of other people. Ụfọdụ lụchala uno self ha nakpu n'ime ya nakpu. Angel Peace, thank you very much. There is no way they will have the video of that day because even if they made the video, their phone will be in the water or bad, if not missing. Thank you very much. So what it shows is that now all those videos with previous videos, obviously the first day and the second day have an Amiria shoot because every day I the video. So what it showed is that no one any of them name a video that day. If our previous videos have post to repost to Mbahana shoot. So then I say no but Isi virus on there. Na Yom Pope ano hone. No bonyen ka no there. Na for Yom Pope. Na for TC virus. Na kunka. All those videos with previous videos hamel. I can bet you that no more any single video hamel that day that will accident email. There were other persons that died that day. Why is there no story or controversy about them? My brother, ask me, I'll be my sister. Ask me. There are a lot of so many other people. In fact, but because now Junior Pope a celebrity, the man decide there came out on called so controversial. Onye gburie onye nyelu ya ọlụ asịrị na other producers adekwe enye ya ọlụ onye nyelu ya ọlụ suppose ịta afụfụ onye nyelu ya ọlụ suppose ịta afụfụ not minding that na ego niile this girl injected na that project na lana na ego niile that lady investor in that project na lana or to traumatize imoro no gbal mbibi na bank. So can you tell me reason battle oyeji we invest such amount of money decide ya willingly can something they mess area up ego investor you may go ne nda na etina movies were shoot we why Nigerians see we na actually ka hana do this kind of heartless celebrity ona eje build a lot of mountain of stories this year wolie may you do controversial ka bloggers we can share out every day I'm on Facebook na common sense go and arrest the boat driver, go and arrest that actress, go and arrest this one for what can Najo? What is their crime? Can you tell me what their crime is? They did not commit any crime. Let them go, allow them to go. Let the family of Junior Pope go and bury Junior Pope so that his soul will rest in peace. That is it.
Eh? Ma a lot of ndị adeja watch movies mgbe ọ nọ ndụ, ma ndị adeja watch content on a create mgbe ọ nọ ndụ. Ha ncha niile today onye ọ na-ebinye na sympathize with him na all over Facebook. They have made him a hero again. No. Yeah? Okay, for John, good evening. Yeah? If your mother ya die, you're so much born on do. Nigerians say ye onya won ha. Nigerians say a male onya a hero. Look at Mohbad. Just like Mohbad, so many actors and actresses are beginning to come out with so many stories about young Pope, Junior Pope that we did not know. Why must you wait for when that person is no more before you begin to share their stories? Mohbad even was sharing his own stories by himself, but people neglected him. Not until he is no more. That is when a lot of people seek justice and we see. People should allow the soul of this young man to rest in peace. Allow his soul to rest in peace. That controversy had to go enough. Isi who can the mother answer. Had to go more than enough. Kaba hofuni metulaka na share button, share this video. Amomi fe on name program eba. Ebata my program ne like my program. Mana ye shares that program. Otokwa no ma. Share ni no. A lot of people want information in a share. You got to go. The more and they made this thing, the more and they are subjected the family into so much pain. You got to go. Let us end this controversy. Shinwatarago is alive now, and I heard that he's not looking good. They won't bring him online for us to celebrate him. When he buy now, noise will start. Thank you, this is Empire. Thank you very much. Yeah? Shinwatarago nondo now. Nobody, and that he's passing through a lot. Nobody will go and Igbo video tie na akwụkwọ ka akwenye n'ọkụ ka ama no nwere ife aye memuri eketa ọnọ ndụ mana echiri no nwo. A lot of stories apụtaba. You people should leave that young man no nwere ọnwụchie ọha ọnwụchie ka ọ nwere anyway, but accident ka ọ nwere ọgodori no nwere onye aka edo n'ọnwụ Junior Pope na project ọbụlọ ndị niile ahụ onwe any single person nọ na that production crew, even the boat riders onweho a single person n'ime ha aka edo n'onwe. You people should allow that woman, that producer Luke, you people should allow Adamma Luke to go and bear her loss in peace. Let her go and bear her loss in peace. That lady now passing through a lot of trauma. That lady now passing through a lot. She's passing through a lot of stress now. A matter of the source of fund, the able way organize the fund, don't you when they shoot to that movie, and then just like this. As far as I'm concerned, that movie had to go shattered like this. They gotta go plus other costs after very now. Still, the mother can adopt battery. No melogono. Junior Pope or what ata? Eh? Or what ata? Eh? Now you force. Go away, life jacket. Is that what you people are telling me? Meanwhile, also Nyawonya no why you life jacket. Why must it be all about Junior Pope? Why? Every day can them mother na cost story. Videos are not fly. Ụfọdụ anaki ife niile egburu ya egbu akwụrụ onye ụgwọ afụgo m ebe mmadụ je fake anonymous de na akwụrụ asọ 300 million naira ka ọgụnụ ka akwụrụ the boat drivers kele ego TC virus kele ego Bro Ezugo Global TV, if you can get in touch with Shinwatarago before going back to your base, please bring him online and tag Okurora. Let's see what we can do now that he's alive. I think you are right, Daisy. You are right. I think I will work on that. Let us start helping people when they are alive, while they are still living. Let us stop this habit of always celebrating the dead, making them to be heroes when they are no more, granting them their wish when they were alive, but we will grant it to them when they are no more. Let us stop that habit. It is becoming too much. It is becoming too much. Yeah? It is becoming too much. Onye nwose happy ko Jesu ike
every day ka nwunye ya ada go all these articles na Facebook. Every day ka nwunye ya ada go all these write-ups na Facebook. Have you ever for once put yourself in the shoes of that woman to see what that woman will be passing through today? Have you ever subjected yourself to the level of that young man? Allow him to rest in peace. It is enough. Allow him to rest in peace. The boat riders might be careless, but they are innocent. Adam Maluk is innocent. Every other single crew there is innocent. All say na the boat driver wulamu. All say no wulamu kerifu yeme. Even TC virus, I heard that people neku CJ arrest here, that no was skeleton na his cupboard, that they should go arrest him. No, if you go to come a boy that narrowly escaped. Ono shokwa ko unu bulu sort na added to injury. Kedonye medola ayefa. Who has done this thing to us? Amomuntu oza esi we gwe Ndi Igbo we mara ife. Mmadu ya dun nondo takida afu nya na ife afugido oba ubosi ono onwuru onye ọ na-eburu camera master bloggers ya kanko achọ ka enye coverage. Meanwhile ụfọdụ n'ime ha yogido that publicity wee nwụọ. Ụfọdụ n'ime ha yogido that publicity wee nwụọ. Ụfọdụ n'ime ha ife a ka esave handle wi ife mmadụ a na-emerụ ha adụ ndụ today ha ya nwanwụ. Onwu ha ịmapụta. Imagine somebody isem ezugo we are mourning. In amon nne oke na amon nna ka ọwa agbata obi ụka ikwu na ibe oke na amon. Ka ekisi du we mon nne. Ka ekisi du we mon nna yo. Boat rider isn't innocent. Gunu ko melu. Tell me one single thing that boat rider melu. I am waiting. Tell me one simple thing that boat rider melu. Or wonya about Obi Junior Pope. Or that day, the first day, Pope have cross from Miria. Why must it be that day? So can you tell me into the boat rider is your word innocent? Or what about Obi Junior Pope? Can you feel what Salian and Junior Pope? Or when you are in buha na that location since? You people should stop complicating this issue already. You should allow the soul of this guy to rest in peace. Bala fuloko wala une insinuate is na une instigate is na onwere onye gburie. It was an accident that can happen to anybody. It can happen to anybody. See Bugari Sine. I intend on this broadcast Itaka because now I need to go and sleep. I've stressed myself too much today. So at this point, I think I'll end this broadcast here. Kabani Amala Mapikonu. Kachifoni.